Ihe ọgụgụ nzukọ nsọ Katọlik. Ụka nke mbụ n'oge olileanya onye nzọpụta afọ nke atọ. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Jeremaya, isi nke 33, malite n'usoro nke 14 ruo na nke 16. Isiokwu: aga m eme ka ngalaba ezi omume pulitere David. Ọ bụ onye nwe anyị na-ekwu sị, lee, oge na-abịa mgbe m ga-emezu nkwa ahụ m kwere obi Izrel na obi Juda. Mgbe ụbọchị ahụ ruru, n'oge ahụ, aga m eme ka ngalaba ezi omume pulitere David, ngalaba ga-eji eziokwu na ezi omume biri n'ala ahụ. Mgbe ụbọchị ahụ ruru, a ga-azọpụta Juda, ume na obi ewee ruo Izrel ala. Lee aha a ga-akpọ obodo ahụ: Dinwenụ bụ izu oke anyị. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ: Onye nwe anyị, gị ka m na-ewelitere obi m. Onye nwe anyị, mee ka m mara ụzọ gị. Biko, kụziere m ụzọ gị. Mee ka m na-aga n'eziokwu gị. Kụziekwara m eziokwu gị, n'ihi na ị bụ Chineke, onye nzọpụta m. Azịza: Onye nwe anyị, gị ka m na-ewelitere obi m. Onye nwe anyị dị mma, bụrụkwa onye ezi omume. Ọ na-ezi ndị na-agaghị ụzọ. Ọ na-eduzi ndị obi umeala n'ụzọ kwụ ọtọ, na-akụzikwara ndị ogbenye ụzọ ya. Azịza: Onye nwe anyị, gị ka m na-ewelitere obi m. Ụzọ ya bụ ikwudosi ike na ịhụnanya maka ndị na-edowe ọgbụgba ndụ ya na iwu ya. Onye nwe anyị hụrụ ndị na-asọpụrụ ya n'anya. Ọ bụ ha ka ọ na-egosi ọgbụgba ndụ ya. Azịza: Onye nwe anyị, gị ka m na-ewelitere obi m. Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Tesalonika, isi nke 3, malite n'usoro nke 12 ruo n'isi nke 4, usoro nke 2. Isiokwu: ka Chineke guzosie obi unu ike n'ịdị nsọ oge Kristi ga-abịa. Ka onye nwe anyị were obiọma mụbaa ịhụnanya unu, bekwa mee ka unu hụ ibe unu na mmadụ dum n'anya, otu anyị si hụ unu n'anya. Ya mee ka obi unu guzosie ike n'ịdị nsọ, ka a ghara ịtụ unu ụta n'ihu Chineke Nna, mgbe onye nwe anyị Jesu Kristi ga-akpọ ndị nsọ ya niile abịa. Ụmụnna m, na nke ikpeazụ, anyị ji obi anyị niile na-agwa unu, na-arịọsi unu arịrịọ ike n'ime onye nwe anyị Jesu, ka unu na-aga n'ihu n'ibi ụdị ndụ ahụ a chọrọ ka unu na-ebi. Ụdị ndụ ahụ Chineke chọrọ. Ụdị ndụ ahụ unu mụtara n'aka anyị. Ụdị ndụ ahụ unu na-ebi ugbu a. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Mbeku. Aleluya, aleluya. Onye nwe anyị, mee ka anyị hụ ebere gị.
nyekwa anyị enyemaka nzọpụta gị. Aleluya. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Luke dere, isi nke 21, malite n'usoro nke 25 ruo na nke 28, bidokwa n'usoro nke 34 ruo na nke 36. Isiokwu: nzọpụta unu adịla nso. Jesu gwara ụmụazụ ya sị, a ga-enwe ihe ịrịba ama dị iche iche n'anyanwụ na ọnwa na kpakpando. Abịa n'elu ụwa, obodo dị iche iche ga-anọ n'oke ahụhụ, bịakwa nwee oke ihe mgbagwoju anya n'ihi mbigbọ nke oke osimiri na nnugharị nke ebili mmiri. Ndị mmadụ ga na-anwụsịsị n'ụjọ, ebe ha chi ume na obi n'aka, na-eche ihe ga-eme ụwa, maka na ike dị iche iche dị n'igwe ga-ama jijiji. Mgbe ahụ ka a ga-ahụ nwa nke mmadụ ka o ji ike na oke ebube si n'urukpu na-abịa. Mgbe ihe ndị ya bidoro mewe, kwụrụnụ ọtọ, welitenụ isi unu elu, maka na oge mgbapụta unu abịala nso. Ma kpacharanụ onwe unu anya, ka unu ghara ịda mba site n'oke erimeri na oke aṅụmaṅụ na oke ịcha akụ na ụba ụwa, ka ụbọchị ahụ ghara ịdagide gị na mberede dị ka ọnya, maka na ọ ga-abịakwute mmadụ ọbụla dị ndụ n'elu ụwa. Mụrụnụ anya, na-ekpenụ ekpere mgbe dum, ka unu nwee ike ịdị ndụ kwụfee ihe niile ahụ ga-emenụ. Ma werenụ ume na obi iru ala kwụrụ chịm n'ihu nwa nke mmadụ. Ozi ọma nke ose bụrụ ụwa. Otito dịrị gị, Kristi.